anyị na-ekene gị na-asị gị ya bara gị maka ebe ọ bụla na-esonyere Amaokwe TV n'anya ịfụ na ya wuchigo ọtata ka a na-eni nnukwu nwaanyị bụ Ezinne Patricia Aneke Nyaba ọnụ Agbodo Town. Anyị ji ohere a na-asị ndị be Aneke Nyaba niile ha kasie, anyị wee na-asị unu na very soon evunete ozi evunetekwe ahụ ya aka alị ụka ewee mee dị mmemme dị n'ozi ya. Anyị wee na-achị gị enwere na mmemme ị na-eme kpọtụrụ anyị ga-eme ka ụwa niile mara maka ya. Anyị na-asịkwa Aneke okwu dịrị ya kasie ọnụkwu nwoke bụ Vitalis Aneke ha niile Emmanuel Aneke ha niile akasie. Daalụ maka isonyere anyị, ya bara gị onye nke gị onye ahịlachikwa nka. Ndewo. No, we love you so much. We could have done everything. It's in our powers. You have done anything. When it's beyond us. It's okay. Your mother was a great woman. You have done everything you can do for her when she was alive. Thank God that she go back. I hope no longer. Another one. Thank you. Yeah,
Jesu zara ya sị, nwanne gị nwoke ga-ebilite ọzọ. Mata zara ya sị, ama m na ọ ga-ebilite ọzọ na mbilite n'ọnwụ n'ụbọchị ikpeazụ. Jesu wee sị ya, abụ m mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m agaghị anwụ n'ọnwụ. Ị kwere na nke a? Mata zara Jesu sị, enweghị onye, ekwere m na ị bụ Kristi ahụ, nwa Chineke, onye nke ga-abịa n'ime ụwa. Ozi ọma n'ozi ụwa.
iji wee were despite our high situation iji wee were gbaa mbọ ipe the last respect to our member. Ekele m dị ka dị ka mmadụ because kemgbe mgbe anyị nwere ha na anyị ọ na-amasị mbọ ịma ụdị ihe niile ga-esi also, oge m batara ebe a ndị fada ekele nne m atọ nne m fada okwu iche nwunye ya na ụgwọ nwunye nwoke maọbụ ndị fada dịba ha ọ bụchi n'ụlọ oriri Amen. So I'm making a point what you go to Shah, where we are now sit at Jehovah will pull it or why yes, the parish because now Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilie, ọ bụkwa onye ga-eme ka ahụ anyị dara n'ala gbanwee ihe ahụ nke ya bụ sọ nsọ ihe. Anyị na-atinye n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya. Anyị na-arịọ gị nke a site na Kristi dị n'anyị. Onye nwe anyị mee ebere. Onye nwe m na-akpọ gị nwanne m zuru ike. Mere biko merere ya ụzọ ịgbakọba mgbe niile onye na-ahụ gị. Onye nwe m na-akpọ gị nwanne m zuru ike. Ọbara oge ezigbo na ịza Chineke kere gị. Onye nwe m na-akpọ gị nwanne m zuru ike. Ụgbọ ekwe bezina atọ, ike bezina